Ada hwapurechi. Nwanne ọnụ nwaanyị mba nnọọ. Aweela na m. Biko asị m abịa gwa unu ụmụnne m ndị na-eso program a m na-eme. Ndị so nwaanyị mba nnọọ gaa n'ihu na nke iji dị mma na ịkwadoro ṅụ. First of all, asị m ekele ọnụ. Ọ ga-adịrị unu na mma. Chineke nna ga-eduba unu. Onye ahụ ihe nwanne na-emesi ya gaa n'ihu. Na ya kwụ ya n'azụ. Eze ndị ezi ga-eduba unu. Kwụrụ unu n'azụ, kwụrụ unu n'ihu. Yes. Na-atụfughị oge unu, asị m abịa gwa unu na mgbe na-adịghị anya na unu ga-ahụ m ka m fefere n'ụlọ ikpe. A na-ayochachi ụka nga aha na otu nwanne nwoke si ya ga-atọ m mkpụrụ. Na ya ga-agba m akwụkwọ. Na ya bụkwa na-eji ndere ewu nke ndị Igbo kpọrọ ndere ma ndị oyibo kpọrọ ya pen or biro. Na ya ga-edegedegedegede shisese elu n'ala. Na ihe m mere ya accuse ya wrongly na maka onye ya wụ. Ụmụnne m ya eko ya asị na m amaghị onye ya wụ na ihe ya wụ. Ya bịa che ha again. M sị ngwa nna m anọ na m ihe ikwuru. Ya sị na ya na-agwa m na m jikere. Ya ga-esu hell out of me. Na ya agwa m na m dị sọsị. Mewa nsọpụrụ. Na m nyere false allegation. Na ya ga-egosi m ụmụnne m. Asị m nwanyị mba. Gara m ebe. No. Judele na m sọ gịnị sege. Ana m. Somebody zitere m ochi na WhatsApp. Sị m nwanyị mba n'ụzọ. Ya sị m na e nwere onye ya ga-esendere m picture ya. Na onye ahụ na ọ wụ cousin brother di. Nwa uncle di. Na ya werele phone number m nye cousin brother di ya. And the man na ọ na-enye ya nsogbu. Si ehutere ya nwaanyị, eji aka ehutere ya nwaanyị. Ya gwa ya si amaghị otu esi ehutere ya nwaanyị. And the nwaanyị ahụ na-awụkwa n'onye mba nnọọ. O wee gwawa this woman sị na ya chọrọ ịlụ onye mba nnọọ. Ya ga-alụrịrị onye mba nnọọ. The next nwaanyị ọzọ ya ga-alụ na ọ ga-awụrịrị onye mba nnọọ. The woman na-agwa ya na ya etoghị n'ụlọ ha, etoghị na village. Mana e nwere nwaanyị ya na-eso nọọ nwaanyị onye mba nnọọ. Na ya ahụkwụlanụ ebe o mere o kwutere okwu ihe gbasara ịkọnetị ụmụnne ndị dị serious ịlụ ha enwe ike lụọ di na nwunye. Ọ gwa sị onye nọmba ka eji aka egwe ka ọ chọtara ya nwaanyị mba nnọọ, a girl na mba nnọọ dị good dị okay. O wee gaa n'ihu sị m na ọ nara ya dị nọmba na ya chọburu ikpọ m kọsara m mana ọ sị nye nọmba ka eji aka ebịa ya werekwana fon nọmba m nye. Mana ihe ọzọ ya chọrọ ịgwa m wụ na dị ma na-alụbu ole nwaanyị kembụ ya nwụọ, lụọ ka abụọ ya nwụọ, lụọ ka atọ agbalaga. Na ọ nọgidere buru akpa ya na enweghị onye ma ihe wụ the problem ọ las na ọ na-alụgazi ya ala. Then ka nnọ gara ịmụ nwa na-enwe complications, nwega complications ebe ya na di ebi, nwega complications Chukwu eme ebere nke ime na-eme ọnụ ụlọ ọgwụ ime eme 3 hours and ọ maghị ebe o shiga kpọrọ ndị chọọchị bebe kpere ya ekpere si na ya gaa n'ụlọ ọgwụ ọzọ ya nọ n'ebe a na ọwebele na ka ya na di ya bịa register ya na m mara na ndị chọọchị a na-ekwu mgbe ụfọdụ somethings ga-emewe ya dịka coincidence. Ihe na-egbo ihe dis lady program na mgbe ụfọdụ ihe ga-emewe ya dịka coincidence na onye ndị chọọchị abịa sị na ebe a ka o register ebe a ka di ya dị aware na o register ya gaa na another hospital eshi ebe a refer nwaanyị nọntara to another hospital ga ebe ahụ ga mụọ. The woman na-amụchachi ebe a kuru nwa ya ọla na ọ wote ka nnọọ shirila. Na ugbu a na the man chọrọ ịlụgharị nwaanyị na ụmụ nwaanyị a niile ma ndị ka nwụrụ anwụ ma ndị ka larala total ụmụ ha na-amụrụ na ọnwa 5. Ndị ka larala kpoke ha ọ na-ese ndekwara ha ego ha ji support enye aka n'ịzụ ụmụaka. Dena ndị ka nwụrụ anwụ ụmụ ha na ọwụ di ekpo otu ụmụnne ya kporoze ndị ka ọzọ na otu o si kpokpo ụmụ 5. Na ọ nwere ụfọdụ ihe ị ga especially ịchọ ịlụ nwaanyị ọ ịchọ ịlụ di ị ga-alike ịgwa onye ahụ ihe ahụ ọ na-agaghị ekete na ashịrị gị bụ ụzọ gwa ya na ka ọ ga-ahapụ ịwụ na ọ batazie ndị ashịrị akọwazie
ọ bụrụ na ọhịa ọ dị mbụ mara ya mara otu o si secure the situation na enigel m na-enweta na mmekwe ka ọ ghọta so that ka ọ hapụ isi na aghọrịrị ya ekweghị agwa ya nke wụ eziokwu ọ enwere ihe kwesịrị ịgwa ya a na-agwaghị ya m si ịnụkwa mgbe ọ na-akụ ihe nke m gwewe ọnụ sị nne m ya sakwa iwe onye mba na ya sị olee otu isi hụta ihe ugboe na-enye ikuku mba ugboe ụwa nwabe nwanne ṅụ na-alụbeghị di asị nọ n'obodo ụlọ na kọmpand ebe ụmụnna gị ebe isi asị enwere nwanne ṅụ nwaanyị na-alụbeghị di ị ga-ekwe ka ọ lụọ ụdịrị onye ugbu a na nwaanyị mba nọ na ihe niile ọkwa individual ya anaghị ehụtere mmadụ di ka eji ehụtere mmadụ nwaanyị na ọhịa eji sị ebe ọsọ ya ọ chọrọ onye mba nọ ka ya kọsatụrụ m ya ihe eji gakwa straight to the point ga kọsara m na enwekwara onye m ga-agwa ụfọdụ ụmụ nwaanyị ga-asị ka ha etige n'ekpere na ọmaka na ọhịa ejiri bịa otu me si okwu point no dị very very clear anọ na m ihe kwuru ngwa nne m thank you mgbe ọ kpọrọ m ọ ya ka m nọ kọl abịa ya wụrụ nwoke na-ekwu okwu ya ya ebido kuweshiwa hello madam nwaanyị mba nọ ka ị mere anyị kelecha ya sị m na onye na-ekwu na ọwụ akụ nwata na ego nwata kpatara ego na nwa na ya na-eme ọfụma na anyways na onye nyere ya nọmba na ọwụ nwunye cousin brother ya nwa uncle ya papa ya na papa the guy wụ ofu nne mana ya na ha na-adị na mma then na do ya chọga nwaanyị ya ga-alụ ya chọkwara na nwaanyị shi mba nnọọ ya laikiri nnọọ ụmụ nwaanyị mba nnọọ na ya laikiri amaghị nwaanyị but then ote ka o shi na-ekwu but then mmụọ ya na-akpọ ya na ọ mba nnọọ na ya hụ na ebe ha lụkasịrị di about two of them ya hụrụ na ha nọ ọfụma na ha nwere nrube isi nwee respect na-anọrọ ebe di ha si anọrọ ụmụnne m ya gaa n'ihu sị m na ya chọrọ nwaanyị from mba na nwunye cousin ya na ọ bụ onye mba mana ọ mara na ndị a toro outside etoghị n'ụlọ amaghị ihu a na-akụ n'ụlọ na o wee refer ya to me na ya chọrọ nwaanyị mba nọ to be precise ya sị na ya chọrọ onye mba nnọọ nwaanyị mba nnọọ ka anya ruru ala ya ga-alụ m si oke nna m ihe i kwuru ịrọkwa n'afọ ole n'ihi na achọta na nwaanyị the first thing a na-ajụ onye ebe afọ ole ya sị na ya dị 49 years na-aga 50 now m si oke onwe ihe ị ga-akọwatatụrụ m dịka ntọala gị ịlụbole nwaanyị before because ọ ga-ajụ onye 49 elere anya na ọ lụọla nwaanyị ọ wee single father or at least a ga-enwerịrị ọ ga-enwe history a ga-like ịma ihe mere nọ before a na-abaịga n'ihi na eji ahụ dị mkpa ka a mara ihe kpatara na iji pụta ịchọ nwaanyị ya sị ya na ya alụọla nwaanyị first wife ya nwụọ na yọtago na ọnwụ ọjọọ so snatchiri the woman nwaanyị ya hụrụ n'anya ka gịnị emeghe ya yọtago aka elichara that one ya lụọ ha ọzọ ndị iro ya bịakwa ka aha nwụkwa yọta nwụkwọta ochie nwudo ka ahụ ọ nwụrụ n'ọjọọ mgbe ya na-enye okoko bịa na-eko ha na-eko isi chukwu eme ebere shi ọ nwụrụ ya kọọ ya ihe ọjọọ sọrọ nwụọrọ onwe ya na ya nwere witness na emekwa aka ya emetọkwa ya ka ọjọọ sọ nwụọ ebulalue ilie ya bịa lụọ the third one ka ahụ na ya amahụ ya gwawere ya ọnụ dat ya echehụ na marriage a ga-awụ ọkụ mgbe ya niile elole oburule ngwongwo ela so the last one ya lụrụ ọma ihe ọ ga-ewute ndị chọọchị asịkwa bido buwere nọnsensị amụmụ mụcha nwa ekwurukwe nwa ya gbalaga na ọhịa ejiri ya elecha anya ike agwụ ya m si ele mgbe last wife m kururu nwa ya la ya sị about 8 months ago or so m sị 8 months ya sị ngwana nna m mana ihe m sị m agwa nwa ọ ga-arakwa ahụ ọ ga-ara ezigbote ahụ inweta nwaanyị ga-ekwenụ ọwụ na ịrụghị nwa nwoke ọ ekala nka ọ
kama ụjọ ihe emege ndị ka nwaanyị ndị ka ọzọ batara na ndụ m nwere ike tụwa ha. mana iso m kwuo n'obi nke m, ọ ga-adị mma ka ịchọọ nwaanyị na vileji unu ebe onye hụrụ onye azụ ma ibe ya, ebe ọ ga-awụ ihe gara ngụ mgbe ụfọdụ ndị obodo ezukọ eso onye n'ụdị na-eji eso ya n'ụdị ụdị ekwesịrị iji chọpụta nke wee eziokwu, were omenala ụzọ eziokwu were mara ihe mere nụ. So ọ ga-adị mma ka ị lụọ nwaanyị ebe a maara gị mara oge ala. Ịsị na ịchọga nwaanyị from onye mba nọ Mbaise mba whatever, to me enwere ihe oyiri, n'ihi na onye mba ọ bụrụ na ịgwa ya ọ bata, ọ bụrụ na ịgwa ya onwe nke ị na-eme, ịgwa ya gị ga-alọbata ya, eventually a ga-akọrọ ya akọrọ ya, ọ gaghị achọzi ịnụ from you ya agbalaga. Ihe niile ị gara mee n'isi ya, ego niile spendịrị ọ ga-agbafu, and ị gaghị ajụ ya nwaanyị, ọ ga-asị na ịgwaghị ya na ịlụọla abụọ ya nwụọ, lụọ otu ka ọzọ ya ka atọ agbalaga ka anụ ekurukwe nwa ebula na ọ na-egwaghị ya. So kọndishọn na-rekwire na onye ọbụla gị na-emeghe na ị ga-agwarịrị onye ahụ, and gị kpọkọta onye mba kowere ihe n'ugbo ine, ụjọ ga-abịa, o nwere ka ọ gaghị ekwe. Mana ọ bụrụ n'ụzọ ụlọ unu ndị obodo nwere ụmụnne nwa wụrụ nwanne nwe onye obodo nwe onye neighboring village ọsọ ndị ụnụ na ha na-alụkọ nwaanyị, ha nwere ike sị ihe ọbụla ọgwụ, ha nwere ike nye ha kọndishọn na ha ama ihe emeghe nwunye ndị ka ịlụga, mana enwekwara ihe na-eme nwa ha nwaanyị, ha adọ aka na ntị ọ na-emenwe ya, ọwụ dị only way gị je lọta nwaanyị. Ya sị m na m na-ekwuchi okwu ka ọ ya nwa ji aka egbuchie nwunye m. Sị no, ọwụ ihe m kwughị, m na-ekwu I'm only suggesting. Ya sị m please hold that suggestion. Ihe ị ga-emewo gị chọwara m nwaanyị, mgbe agwazie dị gel o kwekwara na m put bed njọbada achọ m bi ụzọ na-conclude ikwu na-agwa ya ebe ya kwesịrị ga lụọ nwaanyị n'obodo ọ ya ahụhụ obodo tụọ nwaanyị mba no na m agala ije ahụ chọrọ ịga, na m chọọ m si oke nna m anọ na m aga m na-achọ m agbanyụ fon 1 week aga ya kpọọ ha na ọma achọtabeghị m. Sị na m achọtaga m ahụ gakwana m ahụ ga mana ngwanụ ha asị m na mba o. Ya sị oke 2 weeks aga ya kpọọ ha, 1 month aga ya kpọọ m ngwa the same thing, 2 months aga ya kpọọ ha. Ka ikpeazụ o kpoziri elu na ala ji tụgharịa makpuwe ihu n'ala wụ mgbe ọ kpọrọ m si ya nna m ya sị ya ọ gara ahụ inweta nwaanyị ga-ekwenụ, ọ bụ ihe ị ga-enwe ndidi. Ihe m na-aghaghị imewu ịgwa nke nwaanyị ahụ si lekwelekwelekwe, mana ikwere dịra nke nwaanyị ọwụhụ fọs, ọwụhụ m ka a na-egwu, ọwụ ngwa nke nwaanyị ekwere ọ sị no problem na ya dị prayerful, na ya ga-anyali, na ya na chie mụ anya na ụjọ adịghị ya, na ya ga ụmụnne m ihe abụọ ka m kpụ n'ọnụ na-ekwu nwanne ya nwoke buru ọkụ na ọ dị ka ị dị stupid madam. Kedu nke ya ga-ekpe ekpere, kedu nke ya ga-ekpe ekpere ya ga-etinye n'ezemezi ya wụ ivu nụ a ga-eji prayer alụ. M sị nna m ihe megekwe ka ọ gị na-asara m mere udo, ị chọgado ihe from me ka ọ mụ achọga from you. Yes, does it really matter? Ọwụwụ my job. M sị my job ka ị kwụkwara na ego ole nna, ọ wụrụ my job courtesy demands that you go by my rules. Ọ mụnwa chọtara ọwụ gị chọga, gaa force m ga nwere nwa mmadụ hụtara ya, ọwụ ihe iwu ka a na-ekwu ya, ọwụ ndị nwere choice. Ya sị m na otu esi ahụ gị na m achọgado ha achọga, ọ na m na-ediscuss ya na m ji condition ya mee emege caricature with ndị m sị m chọtaga, na m sound like a very arrogant fool, na m dị very stupid ịgwa ya that na nwaanyị m chọtara na the girl na m ga-achọta onye ga-asị ya ga-eji ekpere esonye like ya wee vu ka ya woge na ọ dị ka m amaghị ihe na ye from ihe okwu ọnụ m sef na ọ dị ya in fact ya change wele mind ya ma ya na onye mba anọwa ọ ga-ebikwa. Ngwa ka m ji were iwe sị nna m gị na onye mba anọ a ga-ebi ka ihe gburu kembụ na ka abụọ na ihe chọrọ abụọ hapụ ịchụ ya, chọọ nwaanyị n'obodo ṅụ, lụrụ nwaanyị n'obodo ṅụ, agbagharịwolo at least amamihe ṅụ mere ṅụ o rutetụrụ nke ịgwa ṅụ dat na ikekwe m etuga m nọgidota ugboelu m tụrụ nwa mmadụ kpara ahụ mkpọ kpọtara mmadụ na ụdị gịnị kwanụ na ụmụ okorobịa gwụla ka ndị mba na ahụ ga-ahụ ụmụ nwaanyị ha why ga-eji shi obodo ṅụ with that type of history nwere with ụmụ nwaanyị ga-ebịawa ya ọrụ ka ọnụ gbara ṅụ abịa ịma otu esi akparị mmadụ,
ịgọrọjurula m iko nga nwebeke mgbe ihe niile ịbagara m maka na m dị stupid na m dị ke na m arrogant enwere ka m sara ṅụ adị m redi ịsa ihe m chọrọ ịgwa na gaa n'obodo ebe amaṅụ ebe amaghụṅụ ga lụrụ nwaanyị so that ịpụta ihe mere ihe riri ike mbụ rie ka abụọ bịa iri nwa ha gị na ha gwe nga ma ha pụrụ ngawa n'ihu akpara ka ịdụwa ha ebe a ga-aṅụ iyi si makwa ihe gburu nwa ha ọwụghị onye mba nnọọ ka ike arụ ka ịpụta ị na-awaanyị na ị gaga ugwu Hausa gaa ugwu Hausa ọ gị gawala Yoruba ka ihe ịgbagara ndụ n'ala Igbo ya sị m oke na m nye gị direct accusation na onye nwa gburu nwunye n'ụmụ ya nsọ ga ya sị ya ọkwa kọlụ m na anyị na-erekọdụ ya chat nke ederede ụkwa rekọdụ n'onwe nke ya sị ọ gịnị wụ ihe wụ your problem ọ wee na-agụ ihe m na-ede ka oke ike m kwuru ka ị na-aghọtaga ya sị m na ya ga-esu m na ya ga-esu m na nwanne nwoke wụ lọya na diọkpara nna ya n'ọlọ ya na ya ga-ajọs ga-agwe na ka o su m na ya ga-egwe na m ga-abịa mụ ya bụ gwezara na mes plan ihe m ga-eji kwuo that ya gaa n'obodo ha bịa lụọ nwaanyị so that ihe riri ike mbụ rie ka abụọ bịa iri nwa ha nye ya condition that means na m na-agwa ya directly that na enwere ihe ya dị awa erige nwunye na ndị omie nsọ kakwa na mma n'ọnụ nna m elenọkọtọ biko ọwụ na odecha ya ịbịa savụ akwa na savụ akwụkwọ ka aga n'ebe gaga girime ụmụnne m ya si you will hear from me you will hear from me you will hear from me m si oke sa ọ gbanyekwala fonu nwaanyị nwunye cousin ya ka fologe m richiri m shi n'aka ya gbara onye n'ugbo ene ewe kpọm na fonu chiwa ọchị sị mmanya mba nụ ya sị biko na m eweli iwe na m wetu obi na ọ wụ eziokwu o nwere iwe ọkụ mana ọ na-erukwa ya na obi na m hapụga na ọ bịara bịa kore ihe mụ na ya gara wee sị na m kparịrị m sị nne m akparị m ị kwesịrị ime onye ngwa ụmụ onye na-akparị mmadụ ọ bụ ọgụga m na-abara m mba na-ekwestiọn m na-ajụ m sọ ma ahụ ga-ahụ nwaanyị ka ọ na m ji problem ya na-ediskọs ga wede m were na-ya mọk ya na m dịkwa shọ na m chọgadị nwaanyị achọga mgbe onye nwere such background onye nwere such history with nwaanyị ekwesịghị ịdị in a hurry na ọhịa ga-ejikwe nwayọ ịchụwa na m kwuru ya arụla ya mee ya eshi oke na-estres dị mata si ifu o nwere ihe otu gị m n'ọnụ enwe mgbe m gwara na onye ji aka egbughe ndị ome ya asụkwana m ya ndị larala na ya lara ihe m gwara ya nwee ndidi mechaa sọjest ara ya na ọ ga-adị mma ịlụ nwaanyị n'obodo ebe ochi so that ha elechaa ya si na ọ nwanne ha na ha mara lekwa ụlọ lekwa ebe a na-akọ ọkụ ha nwere ike nwee kọndishọn a ga-enye esi ngwa mana ịpụ n'ama ndị ama onye ahụ nụrụ ihe mere na otochi ihe mere ụmụ ndị ọzọ na otochi ụjọ aga ekwe ha m sọjest gara ya ihu chụala m kwuru ya sị m na ọrụ m nna ọhụ kwekọta ihe a gụkọta ya ka uri mege ka ọ bịara ọma ọnụ onwe ka ọ ghọtara ya konkludo na nwanne nwoke wụlọ ya na ọ ga-esu m na m nyere direct accusation na onye nwagbuchiga ndị ome ya na ọya nwagburu nwunye so ọ ga-eweta no proof ebe m gwara ya na nna na ọya nwagbuge ndị ome ya nwụrụ so o weta ya no prepare kwa n'akwụkwọ I had ma court ihe niile mụ na ya kwanụ chat mụ na ya esevule m ya mgbe ọbụla ọ dị ready kwara m ya mgbe ọbụla ọ dị ready amara na court ebe anyị gacha the woman achịwachi burucha onwe so nwanne ya nwoke agaghị ekwe na nwanne nwoke wụlọ ya n'eziokwu but ọ ga-ekwe ihe ugbu a na mbiko na m ewepụkwala anya na ifu ndị na ọ wote ụma ya na o nwere iwe ọkụ but iwe ya anaghị last na ndị ọ dị in fact ya ga-abịa wụ ihe niile ka ga-agwacha m na ọ just ka ya fulfill all righteousness na onye gị nsogbu nwaanyị mbanụ because ya wawo nwaanyị mbanụ na ote obiri ugbu na ihe ya agana n'ekiti mụ na ya abụọ na ọ ga-abịa ha na m hapụga ihe kọt na ka ahụ na nwa ihe dị ụta m sị a ga-enwerịrị ụgwakwa ya achọkwa m na-alagakwa mmadụ bido ihe na ọ ga-emechali gwe ya achọrọ m ka mụ na ya abụọ gwejara na kọt ka anyị nwee ike deliberate mmagara ọnụ ka chief judge ga handle the matter oke m onye ọbụla gwakwa ya si agwa nwanne nwoke ka anyị ga-gwawuru n'ụlọ ikpe gwedome ya chiwachiwurucha onwe ya si nwa mba na mbiko na m hapụga m sa ụdọ hapụga ọ kparịkwara m n'ụdị nke ekpe na gbajigwe m ya gbajijucha m ya nnọọ mana o doro m anya na onye na-awụ nwanne ọwụ nwanne ọ ka wụ free mkparị ọkparịrị m ewute m
kama mgbe ụfọdụ ọ na-adị mma ihe na-eme gị na-ajụsị enwekwara ụdị ka mmadụ na-anụfụhụ n'ụwa na aga m aga ewere nwa nga ọ gbara ka iji ge m ga gbotowekwara n'ụmụnne ya chịwa ya sị m nwa mba na nsogbu anụ gbotowawawa enwekwa nwanne anyị nọkwara dị stori ga-asụkwa ya ga-edi ya ga-eji ekpere esonye na mee asụkwala mba na m wetakwa ya fọwọd na enwe onye ma ebe Chineke ga-esi aza ihe a na-arịọ arịa ekpere a na-arịọ m si ya o mgbotowacha na enwe nnọọ nwanne anyị nwaanyị gechara akụkọ unu si na nwoke ahụ ọtọ ọbụla chọrọ si wetere na ya ga-emekwata aga m ewetara so ụmụnne m ọhịa m ji si m abịa gbotowara ọnụ ihe nọ n'ụlọ ka unu nwekwara ike dị na njikere otu ụbọchị aga m agwa ụlọ kọt enwe onye na ma nwe ike lara ugbo chenji obi ya si no na nwata nwaanyị nọ na mụ na ya abụọ ga-ahụrịrị onwe ya n'ụlọ ikpe ya ekuji m ya bịa staff ọma akwụkwọ nga aka m mekwekwa ka ọ nọ mara ka m guzoro na ihe kanta ahụ nọ mbikwasị aka na ihe esi aga m ekwu eziokwu niile nọ m n'ọnụ otu o chiri anyị baiga ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu